ọganiru abata aṅụrị adị n'obodo maka ndị be Amadi na nkwere fa na-enyere obodo aka fa na-eme ife adị n'obodo ndị be Amadi fa abalị elisi elisi o ndị be Amadi fa abalị elisi elisi o ogodi mmanenu onye mele ya malụ n'ọnwụ ogo ka emele ya ka ọ malụkwa ya ka eji wee sizi o ji akwụ ya nye nchi maka na nchi adịghị ali enu maka na ọwụ aka na-eme ọgụ ka a na-enyekwe ya ka ndị be anyị ji wee si o ife inyeli nwoke ibe yi bụ na ejidele m anya wee welizi egwu wee na-ejezie ụmụ eze nkwere ka anyị jee kene ndị be Amadi ụmụnna nwezu akụ ile ọ na-asị anya ọganiru abata aṅụrị adị n'obodo maka ndị be Amadi na nkwere fa na-enyere obodo aka fa na-eme ife adị n'obodo ndị be Amadi fa abalị elisi elisi o ndị be Amadi fa abalị elisi elisi o akwa mmadụ ka anyị chekwuwere wee jiri ezi ụmụ eze nkwele o wee wụrụ ndị be Amadi anyị na-akpọzi oke nna mụrụ ọmụmụ oke nna eji emezi ọnụ Maazị Juel Amadi Ugwumba ụmụ eze nkwele ezigbo nna eji emezi ọnụ ya na ezigbo lọlị ya Madam Joyce Amadi ezigbo nne mụrụ ọmụmụ nne m obi dị ya ụmụnna nwezu akụ ile ọ na-asị anya ọganiru abata aṅụrị adị n'obodo maka ndị be Amadi na nkwere fa na-enyere obodo aka fa na-eme ife adị n'obodo ndị be Amadi fa abalị elisi elisi o ndị be Amadi fa abalị elisi elisi o
na-ekwuzi maka ya. Chief Uchenna Gabriel Amadi Nzezi afọ ka ego na Valencia, Spain. Chairman CEO Premier Foam Limited, Uyo, Akwa Ibom State, Nigeria. Ya na ezigbo lọlị ya Lady Chinyere Amadi Achalugo nwanyị ọma. Nze onye nwe nke ya nnukwu eze nkwele n'osobelino. Chief ihe a na-achọ Kinsila Amadi Nze onye nwe nke ya n'ugwu eze nkwere oke mmadụ na Hamburg, Germany. Importer and exporter. Chairman CEO Acho Holding Limited, Lagos, Nigeria. Ayaraba ụmụnna nwezu akụ ilo na-esi ana ọganiru abata aṅụrị adị n'obodo maka ndị be Amadi na nkwele fa na-enyere obodo aka fa na-eme ife adị n'obodo ndị be Amadi fa abalị elisi elisi o ndị be Amadi fa abalị elisi elisi o. Nze onye nwe nke ya n'ụmụ eze nkwere Afriko na Hamburg, Germany. Aka na-emelu ụmụ ogbenye. Ọma nwanne onye ife ọma na-asụ ụsọ. Ya na ezigbo lọlị ya Lady Nancy Amadi ọkụ oyibo eletrik ụmụ agbala osodi eme nwanyị ọma. ụmụnna nwezu akụ ilo na-esi ana ọganiru abata aṅụrị adị n'obodo maka ndị be Amadi na nkwele fa na-enyere obodo aka fa na-eme ife adị n'obodo ndị be Amadi fa abalị elisi elisi o ndị be Amadi fa abalị elisi elisi o. Jidi Amadi odogwu mmadụ n'ọnụ ya fụọ. Onye ọma Chidon Afrika ụwa niile na Zurich. Chairman CEO Zurich Lodge Limited na Uyo na Akwa Ibom State. Afrika na winter too. Oke nwanne m kwele je mọnụ na Switzerland.
oyi mmadụ ụmụnne nweziakụ ile na-asị ana ọganiru agbata aṅụrị adị n'obodo maka ndị be Amadi na nkwere fa na-enyere obodo aka fa na-eme ife adị n'obodo ndị be Amadi fa abalị elisi elisi ndị be Amadi fa abalị elisi elisi n'ezi oyi nwanne m Mr. Ifeanyi Chukwu Amadi onye ọma na Valencia, Spain. Ete mbom Enten na Suizi, Enten na Zurich, Enten na Winterthur, Enten na Sengale, Enten na Valencia. Agozili Ifeanyi furu na Valov Kowozi Kiasu Kowozi Winterthur onye ete mbom ezigbo mmadụ ndị nkwere ji eme ọnụ. Anyị maka ihe wee bido ụmụnna nweziakụ ile na-asị ana ọganiru agbata aṅụrị adị n'obodo maka ndị be Amadi na nkwere fa na-enyere obodo aka fa na-eme ife adị n'obodo ndị be Amadi fa abalị elisi elisi ndị be Amadi fa abalị elisi elisi. obodo na-asụ ụzọ mana enwere ndị eji aga n'ụọ maka na ndị be Amadi na nkwele gwawu ife ụlọ nwa na-etili nkwere nzezi afọ ka ego na Valencia udogbuo n'osobilinu Afriko na Valencia, Spain.
nnukwu mmadụ nọ na-efunuo nze onye nwe nke ya na Hamburg, Germany. Afriko na Hamburg. Aka na-emelu ụmụ ogbenye. Ukwu na-edunwe onye ọgwalu. Edu Suwiz. Nwachukwu delu dị nsọ. Ụna. ụmụnna nwezu akụ ilo na-asị ana ọganiru abata aṅụli adị n'obodo maka ndị be Amadi na nkwere fa na-enyere obodo aka fa na-eme ife adị n'obodo ndị be Amadi fa akpata elisi elisi ndị be Amadi fa akpata elisi elisi. Music on Goblis Records. Nebu on the beat.